okwu nwere ike gwa ndị na-achị anyị na-ayọ ndị na-achị anyị ike ihe anyị na-ayọ ha agụ na anyị sef n'Chukwu ka anyị na-agwazi Obinigwe eze Chitoke abịa ma ala Nsụka ya mere anyị ebere ibe niile datuo bọsọ ọsọrọ Chukwu ome Naijiria ọ dị mma ọ masị Chukwu tata na Naijiria ya dị mma ọ ya emeghe onwe ihe karịrị ya na omume so ike ndị na-achị anyị agụ na anyị ha chizina ha hapụ anyị ka anyị nọrọ onwe anyị gwa ha na o papa akụrụ na Eke Awka-Etiti ha bịa akpụrụ m ka m fụ ya Hello viewers, this is Akuko TV and we are right here at Eke Awka-Etiti. Eke, today is the Eke market day at Awka-Etiti in Anambra State, Nigeria. So we are going inside the market to ask people how the economy of the country is affecting their business and how they are coping in this period of time. So follow us, let's go inside and meet people around. Meanwhile, I'm your host, Miri the Diva. Subscribe to our YouTube channel at Akuko TV and also follow us on all our social media handle at Akuko TV, Facebook, Twitter, X, Instagram, and so on. Follow us on Akuko TV. Let's go there. Good afternoon. I'm from Nima here. Gini ki nele? Legacy food item. Okay. Rice, everything. Ahịa na ka ekunu si ekopu na ahịa. Etu ahịa niile ọ na-adawuru na Nigeria na ka ihe nwere ikwu ka etu o se mu na fet. Ebe ahịa fet, ya fet ọ na-eme anyị na ọ na-ego ife 5,000. Next time, iji go or set up where extra 5,000. You go 20,000. Iji go no asize go not 30,000. So like being say I go 100 and get 200 and a cup of rice and I'm about 150, 250. Keta is 300, 350. So on my effect, both everything my provision. So if for an increase every day by day. So you give it next time it go a whole knock 1 naira not you know from 20,000 15,000. You will go to so they may see I effect and we see afia ilezi block ilezi egbachi ego we just put on the business oh no nye akwụsịghị na setback because you if was you may gbachi we jegota on check business. So now our problem I na face most wanna Ebola like balance there 50,000 within 2 days or 1 week it was 60,000. So they might affect too much. Okay, can you believe Nigerian president? I'm very good when I can only be an offer. Can only be like and you know the Omaway and Mosenago and only may affect. So even when you can well Chineke nyeri aka ka o mari what to do go help o ma no esi ni si mmiri ka ma ka esi we reduce afia
ka nwa ogbenye wee nwee ike because onwe ndị nwere ego igote nwe ndị na-enweghị ego igote nwe ndị ahazi eri 3 square meal a day ụfọdụ ife a na-eri ebe a ụfọdụ esiela esi agideti na mmanụ rie ka ọ ghara ka ọsụkwasị ọkọdo ife na ya ka oneba the situation Nigeria anya this price ihe dị too costly ka o wee nwee ike n'aka ahụ ka ndị ogbenye wee nwee ike so nọdụ wee rie. Okay, dalo nai for your time. Yes. Good afternoon, sir. Good afternoon. Afọ m nọ n'ime ahịa. Ka ihe na-eme n'ime ahịa? Anyị na-ere foodstuff, ahịa nri ka anyị na-ere. Okay, ahịa nri. Okay, rice, beans. Ọka. Okay. Anyị eji eme kirikiri. Okay. Ka is a full situation of Nigeria now? Na my sister, Akuko ọnụ. Akuko ọnụ. Like rice before, bag of beans a na-ego 40,000, 50,000 naira. Now it's 210,000 naira. 250,000 naira ka na-ere ya. The penta 8,000 naira. Penta common rice na-ekọpụta na ebe anyị a na-ere 25, now it's 6,000 naira. My sister, Akuko ọnụ. Kwụọ n'itinye. Okay, ka ife ichelu agaba eme kịta ka price niile gbadatu ka ihe iche kọsụrụ the rise of that price. My sister, fuel ka dollar ka because ndị ma onye asị fuel, onye asị dollar, onye asị ka ihe iche kịta bụ nsogbu. My sister, nsogbu kọsụrụ ihe a niile bụ ndị Hamas, ndị Joshua, ndị mmadụ like ndị a na-asị na ndị ọrụ ugbo, ndị a na-egbu ndị ọrụ ugbo. Okay. Because onwe ihe dịka fuel bụ just a minor thing, but ka ibe mmadụ na-eje ukwu ugbo because ama mgbe my mother nọ ndụ ha na-apụ ugbo kọọ ugbo ka ọ dacha but kịta na nwode na-eji ọkụ ugbo because of gị ị na-ese ndụ like insecurity lack of insecurity ọ ya kpatara the thing. So ka ihe iche Nigerian president nwere ike ime na ihe bụ na ndị na-achị anyị ga-enye anyị sekuriti a ga-akọ ugbo ifu na many people ga-abụ ugbo kọọ ugbo akọcha ugbo like ndị Hausa like mụ na-eje ka akwụkwọ m na-eje Taraba steeti ndị Taraba steeti many of them they are complaining si na o nwere ike ije ugbo before ị ga-eme egbuo gị ebe ahụ so ọkara mara nọ na town nke ndị nọ n'ime ọfịa kọtara ha were ya but enye anyị sekuriti the thing go do everything go be okay. You know, Tinubu should need security. Yes. Okay. Thank you very much for your time. Thank you. Jessica. Good afternoon, ma. Good afternoon. Keke me. Adam Omaro. Okay. From Oduke no n'ime afia. Gịnị ka ị na-eme n'ime afia? Ana m ele anụ. Okay, anụ. Okay, unu abụ ndị na-ele anụ eji esigasị nri. Anụ cow meat. Cow meat. Okay. Keke isi fo ihe na-eme na Nigeria na? Na ife na-eme na Nigeria gbagwojuru anyị anya. Ọ dị too much. Ma ebe a esi bido. Mmadụ na-anwụsịsịzi everyday na-agụụ. Hardship. Ihe isi ike juru ebe niile. Imagine na gari a na-elekwu gari bụsikwu ahịa iwu. Egere mata 1 penta gari. A na-asa 4,000, 5,000, 6,000. Ụmụazị ụgwọ akwụkwọ ha ekwuzi onweze na-abịa tutu ihe ọ na-eri agụ na-achịgụwusi mmadụ anụ efi ngala ọnụ anụ anyị na-egobu n'ọnụ 25,000 kịta nọzi na 70,000 75 80 ụgbọ ilechara na anụ a na-ahụ afịa agụ anyị eletezi ego agụụ na-achịgbu mmadụ na a na-ayọtara ibu ka o mere anyị ebele na ogbuo na anyị egbo na ife agara kasị ọ gbuo na anyị na ntọntọ ji anyị fụrụ kịta n'aka ji a kịta nji kịta n'aka 800 naira ife aka onye chi ụmụazị ise chi ụmụazị isii ya na-ego wee na-efe udo ụmụazị ya ụbọchị ọka na-akazi ịtụ mmadụ na chenjela ya situation Nigeria na ihe egbuo n'anyị ihe ngala ọnụ na-wetụla anya ọnụ ife ma rice 1 cup rice na 300 naira amaghị ebe a ya eme mbido ife si ike everywhere na ya n'ime afịa mmadụ nọ n'ime afịa tata bụ eke nwere onye afọ n'ime afịa ife isi ike ju ebe niile ndị fisika na-emezi oyi na-akasị nkụ oge dị too much onye jidekwa ife a na-achepụta ya n'aka tụtụ na ha ship anwezi akwa na mesụ anya na-etemekata ebe mele anyị ebere ụbọtụtara anyị ọnụ ife ọnụ price ihe 1 penta tomato nọ na 10,000 naira half penta tomato nọ na 5,000 naira ọ kwụrụ mkpụrụ ise 200 naira
ife dị too hard this time. Anyị enwere ego akwụ 1 penta akwụ 5,000. Amaghị ebe anyị eme mbido. Mmadụ ebido wee ghara ibe ya. Anyị atịbụkatịrịbụ meela anyị ebele. Ma ife anyị na-ayọ ya. Na ụmụ mmadụ na-achọzi enwu n'agụụ. Na biko. Thank you very much. Odalo. Jisike. Good evening, ma. Good evening, afọ m na ị nọ n'ime ahịa. Ka ihe ị na-eme n'ime ahịa? Ana m elekwa anụ. Okay. Anụ ka ị na-ele, anụ efi? Anụ efi o. Okay, so ka Nigeria economic si eme na affect? Mmadụ anwụgo anwụ. Ọha affect ka ọ na-eme anyị nọ na ogbugo anyị egbu. Ọgaranya ha atanwuzikwa anụ ma ya bụrụzi ogbenye. Ihe mere nkarị. Oge mbụ mmadụ nwere ike iji anụ 3,000, 2,000 si ofe. Mana kịta were anụ 3,000 ibi jide 3,000 bịa ahịa bịa igoro anụ ị na-abịa ịkparị onwe gị. So obodo anyị mmadụ anyị na-efu efu anyị na-ana. Kedu ihe iche kọsụrụ this rise of dollar ka fuel ka insecurity? Ihe so dollar mana fuel bụ the main thing. Maka na ọ bụrụ na fuel wepụ ego efi akịta ojighị n'ọkpa ya esu ebe esi ebute ya abịa ọ moto ka eji ebu ya and moto a bụ fuel. So ọ bụrụ na fuel wepụ ego bịa to normal price anyị na-agba ya mma ihe niile ga-agbadata ma nri ma anụ ma everything. Fuel bụgodu nke ebu ya fuel before dollar maka na dollar dị bụ mbụ fuel gbadata dollar ga-esokwu ya gbadata. So ka ihe iche Tinubu nwere ike ime na ka obodo a dị mma? Ọ mara aka ndị ọzọ si wee chibuo mgbe ihe wee dị mma ya werekwa aka ahụ chịba maka na ọchịchị adịghị anyị mma na onwe ndị adọpshọn nwere onye ofevọ dọpshọn onwe onye ofevọ ihe karịrị ya nere ndị ọzọ anya onye ka si wee chịba n'ihe karịrị. Good evening, ma. Good evening. Afọ m nọ n'ime ahịa, ka ihe na-eme n'ime ahịa? A na-ele ihe ofe. Okay. Okay, food stuff. Okay. So, ka isi wee fụ obodo a, ka ekose mụ na affect with ihe a na-afịa na Nigeria na? Ma ide ihe a na-afịa na Nigeria enweghịzi n'ihe okpatọ. Ọ ya sasigo ma ahịa anyị na-azụ business anyị na-azụ ever before ana m enwebu ahịa na-ejubu enu ebe like spaghetti, tomatoes, macaroni and so on and so forth, both spices. But now as you can see some mkpụrụ tomato now with other things na mkpụrụ mmanụ one na ole. Ilecha ahịa ijekwa ka ije gote ọtọ pụọ itinye ego na ego ihe ilelele welu uje gotekwa. So before anyị na-erebu rice now but a bag of rice now nọ na 50 something thousand, 56 local rice for that matter. So anyị amaghịzi ebe anyị ebido anyị amaghị ebe anyị akwụsị. So ọnọdụ anụ adịghị anyị obi mmanụ afụghị onye besara ụlọ. Okay, ka ihe iche bụ kpatara the thing or price of dollar or fuel cause insecurity, ka ihe iche bụ problem cause ya? But ma insecurity then ma onye na-achịkwudo anyị sef because na ọnyanwa otu n'isi wee megịnị wee gbalụọ ọnyanwa ihe so welu na-edebe anyị n'ọnọdụ anyị nọ taa. So my price of fuel onye ikpokwara ọsị gị before na na-elebu fuel 250 nke nwa but now nọ 800 and something naira. So ọ bụrụ ya before anyị na-ejebu Nsụka 1,200 ebe anyị na-eje egote ahịa mana kịta iji 5,000 naira ya eje then ahịa eji bụ 800 ebunatara anyị kịta iji 3,500 ya ebunatara go just a bag egusi. So ọ bụrụ ya. Okay, so ka ihe chọrọ ịgwa ndị na-achị anyị na ka ihe ha nwere ike ihe agwa ha ka ha eme ka obodo a dị mma? Ihe na-agwa ha ya eme ka obodo a dị mma ha cheta na enwere nwa ogbenye abụtuo price ihe niile both ma dollar nwanne ma price of fuel at least ka price nwanne bụ nne ụmụ ogbenye ka ọ na-erutekwa n'ahịa ka ya enwe nwa ike na-akwụnwe ụgwọ akwụkwọ ụmụazị. Okay, daalụ jisi ike. Good afternoon, ma. You're welcome. Afọ m na ị nọ n'ime ahịa, ka ihe ị na-eme n'ime ahịa? Ana m ele afịa. Okay, gị ka ị na-ele? Ana m ele ife niile. Okay. So, economic of this country si wee mee your business affect? Kele experience ị na-enwe na challenges ị na-enwe? How may I show down shortage of money? Like now, ihe na-efilu niile ele afịa na-ele mana iwele je afịa o nwere ike igote mkpụrụ ihe katọn na ego ahụ agwụ ije ahịa isrofi ya anụ na ahịa wepụrụ ego ịnụkwa na ahịa ahụ chiri eti letazon dis tomato now tomato 1,000
1000 jekwazi ahịa go ya 1000 ya kịta ọnọdụ ọnọ ka biznes anyị na-eme onweghị isi onwerezi ebe anyị si enweta nige n'ọbụla ọdị na nkịtị like mmanụ akịta ihe ngolo mmanụ ego 13,000 naira ụzọ ngolo 13,000 kịta onye gwara 15,000 ọ ya agba ọsọ sị gị na ọ dị too expensive ịghọtara na ị bịa na kabeji akịta nọ n'aka 500 naira ego moto adị ọgwụ onye isi 500 naira kịta ọchịjidode ka o jee were mkpụrụ akwụ were sie nri and otu igoli ya kịta onye goro ihe ọmakwado ego ya ọkpụkpa mọ na ọ ga-afịa ọ chọkwa ịmanụ ihe ọma bụ ego ya ịghọta kịta so ịbịa na green pepper kịta anyị na-ele ofu mkpụrụ 500 naira anyị na-eme shọta each kg 5,000 naira ịbịa n'ime ịbịa hụ ndị niile mebiri emebi and ka ị na-eme ka ịlepụta ego gị ka ọ na-emebi kwurito ọ perishable goods ka ọ bụ nwere ebe anyị si enweta gen ịbịa na green beans a kịta anyị na-egote green beans a each kg na 5,000 onye pụtasị gị nya nke 200 nye m nke 100 nye m onye si na ihe enye ịdị wicked and ka ị na-adị wicked ahụ isi onye anọ 500 n'isi nọ 500 naira ile ya ihe na-enweta again mana ọ bụrụ ka isi lesi mmadụ 300 ịgba aka ya dakwa ụgwọ ahịa ahụ atọ so mere anyị na-enwe profit atọ and ilechi ihe asị ka ijegolu nke ihe eri ya na-egote nwụzi ihe ilili o nwere ike ije ka igolo anụ ị mara afọnụ 2,000 n'ahịa o nwere ike sometimes ije ka enye gị anụ 2,000 ya na-atọpụrụ gị ọnụ edebe ihu one side so the na-enye anyị nwa nsogbu ịghọta kịta ịbịa na tin tomato kịta na-enye ya 200 ka anyị na-ele ya ije n'ime street a na-elesi gị ma 300 ka a na-ele ha kezi mkpụrụ ọnụ onye anyị ego o wee zuo ihe ọ ejiri sie nri ịghọta ịbịa na n'ọkụ ugbu a kịta ije ka ibute n'ọkụ inwe ike ibutesie n'ọkụ ugbu a kịta ahịa na-ebi akịta 19,100 naira ịghọta ibute ya 19,100 naira asị gị lee ya 112 ị na-round up n'ile 112 ị na-eleta 20,000 something wepụbekwa ego moto adị ọkwe so otu a ka anyị si wee na-afụ the situation na ọ dịghịọrọ anyị na isi ka ebunata onye moto achajie gị nke ọ chajicha gosi gị ọ na-ịmahọ na ihe tiri ego si imechaa those expenses ọ nọ na ka ịgba aka onye nwe shọpụ pụta nke ya otu isie shọpụ ego ọ bụrụ shọpụ anyị na-akwụkwụ 50,000 ha emeghị increase to 100,000 kịta imechazi all those expenses no ị na ọnọ ka na-agba odibo ebe a ịghọta kịta so ọnya bụ the problem anyị na-enwe kịta ọ dịghọla anyị ịbịa na spices niile a inwe ike ije ahịa kịta igbo spices katọ na 40,000 iji ọzọ sị gị na 45 while ị na-ele n'ọnụ 40,000 ego ijizi wee jee ahịa ama nzuziri gị iji gote ofu bụrụ ihe ọzọ this week bụ Thursday ọ na-agbata ọnụ 1,200 per each one katọn ya otu and 1,200 ka anyị ka na-elekwa ya ebe a ọnụ anyị kpọchazie moto jee ahịa ihe ahụ anyị goro ahịa ego ka anyị na-elekwa ya Okay, so ka ihe nwere ike ịgwa onye na-achị anyị na omo ihe nwere ike ime ka Nigeria ka things dị mma n'obodo a anyị chọrọ ịgwa biko ya nyere anyị aka nyapụ the problem a na-enwe na-abụ the fuel dị too expensive ịghọta na fuel ihe niile ọ bụrụ na anyị ewenata aka na fuel at least minimize ụtụ na ọ bụrụkwasị wepụcha ha ncha maka na onye na-achị achị ọ dịghị ọrụ izi ka ọ na-afịa onye a na-achị achị ka a na-afịa ndị a na-achị achị ahụ so onye minimize tụrụ anyị fuel ahụ ka o benatatụ n'ebe a ka anyị si enwe problem maka abịa na-asị dọla much problem adịkebere na dọla if they can bring the fuel down ihe ga-adịtụrụ anyị better because all those things kịta fuel ka eji akọ ihe because ọ mgbe anyị na-abịa ije igote kilo ihe a 800 1,000 ịpụta no amount ileli ya gị hapụ ileta ego gị ahụ fuel ụtụtụ beta mana abịa onye kọli ha abịa ọgbakọ ego fuel ọgbakọ time ya na ebe a ka onye si wee nweta gen nke ya ịfụdụ isi na-arịa otu a ka anyị si wee na-afịa like ihe a kịta ofe ihe a 300 naira mana bifo anyị na-eke 100 naira ebo 150 anyị na-ele mana kịta nwepụta 300 mmadụ eli ya ka ọ na ya nọrọ ebe a mee gịnị mebi mana ya hope na mmelekwa 300 maka ọ dịkwa ndị mmadụ mkpa ha ya egoro So, Wado, thank you very much for talking with us. Oh, Ndisike.
Good evening, ma. Good evening. Ma afọ m na ị nọ n'ime ahịa, gịnị ka ị na-eme n'ime ahịa? Ana m ele afịa. Gịnị ka ị na-ele? Ana m ele ọka, na-ele fertilizer, na-ele okwuma, na-ele zobo, na-ele garlic, na-ele ncha Hausa. Enwere m ọtụtụ ihe na-ele, kedi turmeric, kedi gouda. Okay. Kedu ka Nigeria economic si eme business affect? O metụta business m affect maka na mgbe mbụ nke ọzọ ma abịa. Azụbanye na-apịa obere ego ogbenye ya azụ. Ibe njibido afịa fertilizer bụ 20 naira. Ibe njibido afịa fertilizer 20 naira ebe a. Mana kịta na ihe ngoro nke a bụ ibe a na-elezi nke a kịta bụ 18,000. Mana ihe njibido 20 naira n'ihi na-afịa ogbenye ya azụ. Nke a 45,000 ka a na-ele kịta fertilizer. Ọka anyị bido na-ego ya etu anyị si egotebu ya na akpa ya. Upper super 2 1,800 700 kita abụzi 4,000 ka anyị goziri ya. Garlic ebidoro ya n'obere ego kita akpa garlic 130,000, ginger 130,000. Ebe na m enweghị ginger n'ihi ngalọnụ ginger egotenwughị m ginger. Okay. Kedu ihe ichelu kọsụrụ the rise of the price or fuel or dollar or insecurity? Kedu ihe bụ problem? Kedu ihe ichebu nsogbu? Ibe nchebu nsogbu na ngalọnụ ya bụ fuel. Okay. Maka na ọ na moto gala ọnụ from ugwu azụ ebe esi ebute ya tupu ọ bịaruo ebe a ọ na-etinye ego ntị tupu olu anyị bụ ndị ya esi ebe a jee Ọnịcha jee gote ya aka ọ rise up. Okay, so ke ihe nwere ịgwa onye na-achị anyị, ke ihe nwere ike ịgwa ihe nwere ike ime ka o webudata things ka ihe wee dị mma. Ihe nwere ike ịgwa ya bụ na o nweghị ike ime n'ike onwe ya bịa mara n'aka onye nwe anyị bụ Jehova ka o nyere ya aka n'ihi na ọchịchị adịghị ofele. Ya yọba amara n'aka Chineke bụ ndị na-achị achị ka Chineke nyere ha aka ka o wee kụzielu ha gbazielu usoro ha ya eji wee chịa ndị ba na-achị ka o wee nyere ya aka mbụ iwedakwa ọnụ fuel ka esi ebe a wee nenekwa prices of everything. Thank you very much, ma. Jisike. Good evening, ma. Afọ m na ị nọ n'ime ahịa, gịnị ka ị na-ele? Onions ka m na-ele ma mmanụ gasị. Okay, onions, ife food stuff. Okay, kedu ka Nigeria economic si eme affect na afịa n'azụ? Ọ na-eme m affect. Ka changes efuru. Ọ na-eme m affect maka na mgbe m bidoro onions agaghị ezitara ife ngolo onions 80 naira. 80 naira. 1983. Okay. Mana kita a na-ele 80,000. 80,000. Akpa onions. Akpa onions kita 80. 1983 bụ 80 naira. 80 naira. Ọ na-ewute m maka na ife a na-agba 1,000 mgbe ahụ bụ 2 naira karịrị ego. So nnecha akịta ha mere bụ nwere onye na-ekpe ego na-enye nọ nde 200 ka a na-ego. Ofu 200. Fana bụ 200. Okay. Ndị ego ole ka ị chọrọ ya? 500. Ọ na-ewutere m ahụ. Ndị bịazi ihe egote ife ụmụazị dị nọgide n'ahịa chi jee ụla ka nna ala wee ebe na-ele. Ka ihe nwere ịgwa onye na-achị ka o mee obodo a ka ọ dị mma. Ka ihe nwere ike ya mere bụ na Baịbụl nna aga osi Chukwu anyị na-ekpere Chineke metụ ya aka n'obi. Ọ bụrụ na o nwere obi nkume ka ọ gbarie ya onye ute na ndị ọ na-achị site na-agụ maka mgbara ngoro ịba igote ife ijide 1,000 igote n'ugbo na nkịta 1,000 so ofu ọkpụrụ kwụ azụ n'oge azụ na-ekarafish ana m ekwukwere ekpere na Baịbụl si anyị ekpere na ọ dịghị izi mgbe nọ na siti ya a na-ekpere ekpere chi Chineke merie ebe ka o cheta ndị ọ na-achị anyị bụ ndị chegharịkwa ka ọ bụ ụgbọrọ ọrụ n'aha ndị ọrụ o socha n'ife merie ka ọ dịba m otu a. Okay. Daalụ nne o. Good afternoon, ma. Yes, good afternoon. Welcome. Okay, afọ m na ị nọ n'ime ahịa. Yes, sir. Kedu ihe ị na-eme n'ime ahịa? Anyị na-ele mkpụrụ akwụ eji esi ofe akwụ. Okay. Anyị na-ele mkpụrụ akwụ. Aka na-akpọ pankanel. Ụfọdụ niile eme mmemme na ị chọrọ igote mkpụrụ akwụ eji esi ofe akwụ. Anyị na-ele. Okay. Anyị na-ele vegetable dịka nchụanwụ, shọwan shọp.
Okay. Vegetable chụọ ụgụ. Anyị na-elesi ma green ihe eji esi nri. Okay. So ose Nsụka ha ncha dị ebe a. Since Tinubu banyere, kelu changes na afọ na business. Changes na business bụ na anyị anwụọ. Bako bag mkpụrụ akwụ ka m ego 10,000 naira. Isi ego ya ebu half penta 1,000, full penta 2,000 isi ego. Mana onye gwara ihe a duto na ego adịghị ọgbafere. Ojego kpọrọ gị ogo green na ogo sie ya etu ahụ ma o sie jollof. Ịmata rice, cup rice 400, penta rice 6,000 naira. Onye enweghị ego onye esi rice. Elu ọkwara ihe ofe ụfọdụ akwara granọt ma ya bụrụ na ụmụ ya riri nri. So we are dying. Anyị na-anwụrụ agụụ, ụmụazị anwụọnara agụụ. Tinubu ahụ ihe mụnwa bụ o papa na-ekwu bụ ya si dịkwara oche ahụ rituo dịkwara ụmụazị anwụọna n'ọhịa ka ụwa si eme. O teena kemgbe 1982 m bịara ụwa kemgbe 82 ka m bịara ụwa afụbeghị m ihe m na-afụ mgbe Buhari na-achị na anyị na-eti Buhari mana nke kịta anụnwa tiri aka na akpakwụrụ nwa ọ gịnị ụmụazị anwụọrọ agụụ. Penta garị 3,002 white eme ya ofu mmọgwụ. Okay, kele ihe iche bụ the cause of the rising of the things. Ihe m na-eche bụ anyị amaghị ma o si n'aka ndị na-achị anyị. Anyị amaghị na o si n'aka ndị na-eresi anyị ahịa anyị na-ere. We are confused. Anyị nwa bụ ndị nọ n'ime ahịa dị confused. Ahịa igoro 20,000 today. Ije echi igote igo 30,000. Ọ bụ etu a ka o si adị before. We are not seeing all this before. We are not happy at all. Like ụfọdụ say no price of fuel, ụfọdụ si no dollar, ụfọdụ si no insecurity. Kedu ihe iche bụ problem? Mmiri si n'isi wee gbarụọ ka m gwa gị eziokwu. Ọ bụ na ndị na-achị anyị nọ n'isi nwere ike ịgwa onwe ha eziokwu maka mmadụ ya agwa onwe ya eziokwu bifo ọgwụ onye na ya na-emekọ. Ọ bụ na ndị na-achị anyị nwere ike ịgwa onwe ha eziokwu. Ọ n'isi ka ha ya esi wee butu ihe niile ama ebe mmiri si wee gbarụọ. Ha gwarizi na anyị who is fooling who na Nigeria anyị nọ. Ha gwarizi na anyị nwa ha na-aghọrị anyị ma ihe ha na-eme. We know them. Mana Chukwu ka ha ike o maka ha nwee ha mahụ na ya dị ndụ ka kịta mana Chineke na-eme ya. We are succeeding. Ka ị nwee ike ịgwa ha ka ha mee Nigeria ka ọ dị mma ka ekwu nwee ike ịgwa ndị na-achị anyị. Ihe anyị na-ayọ ndị na-achị anyị ike ihe anyị na-ayọ ha agụ na anyị sef na Chukwu ka anyị na-agwazi. Obinigwe eze oke abịa ma ala Nsụka ya mere anyị ebere ihe niile datuo bọsọ ọsọrọ Chukwu ome Nigeria ọ dị mma. Ọ masị Chukwu tata na Nigeria ya dị mma ọ ya eme ya onwe ihe karịrị ya na omume. So ike ndị na-achị anyị agwụ na anyị ha chịsị na ha hapụ anyị ka anyị nọrọ onwe anyị. Okay, thank you very much. Gwa ha na o papa kwuru na Eke Awka-Etiti ha bịa kpụrụ m ka m fụ ya. Ihe m na-agwa bụ nke ebe onye nọ ya nọsi ike nke onye na-eme ya jisi ike onye ọbụla nọ ị na-ekpere ma mụmụ mmadụ ọsọ ekpere Chineke bụ ihe nwere ike ịzọpụta anyị n'ọnọdụ a. Okay. Daalụkwanụ. As you can see, ebe anyị nọ bụ na Eke Awka-Etiti. Eke Awka-Etiti, Anambra State, Nigeria. Yes. And this is Akuko TV. Unu afụgodu ka o si wee dị. So biko no subscribe to our YouTube channel Akuko TV. Share and like. Anyị na-ayọ ndị na-achị anyị biko ka ha nụrụ onu anyị na anyị ebe na-akwa too much. Ka Chineke nọnyere anyị ncha. Ise n'ike.